ịhụ na enwere ihe akpọrọ ịrịọ arịrịọ ka ebelata ntaramahụhụ mmadụ na-ata ka ọ ghara ibubezi ibu n'ihe gbasara agwa ohi na Anambra steeti ya na usoro ikpe nkwụmọtọ gbasara ya a na-eme ka amata na ndị Department of Public Prosecution na ụlọọrụ ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ na ndị isi na ngalaba ndị uwe ojii dị iche iche chịkọbara ọgbakọ otu ụbọchị maka nke a. ihe akpọrọ plea bargaining n'olu bekee bụ dịka o si wede n'usoro iwu igbochi agwa ohi na Anambra steeti Anambra Criminal Justice Law dịka emegharịrị ya bụrụ nke na onye enyere ntaramahụhụ dị egwu ga-ayọ ka ebelatara ya ntaramahụhụ enyere ya ma ọ bụrụ na ndị kọmiti na-ahụ maka ikpe nkwụmọtọ nebanye ya anya nke ọma dịka Attorney General ga-esi wee tụọ alo wee nyezie ntụziaka ikpeazụ. Joseph Egbocha wetara anya ụka. Isiokwu ya bụ mmemme bụ Meeting with Justice Stakeholders on the Roles of Various Institutions in Ensuring the Effectiveness of Plea Bargaining and Statement Taking Room (STR) ka onye Anambra State Attorney General bụrụkwa onye Commissioner for Justice Ọkammụta Silva Ifemeje gwara ha na ya bụ ọgbakọ bụ nke ha kwetegoro na ha ga-anachiekwa na iwu na-achị Anambra Criminal Justice Law bụ nke ha ga-abagide na ya ma kọwaa na ndị a na-enyo enyo bụ ndị nke na-anọte aka na nga. Ọkammụta Ifemeje kọwara na ha ga-eneba anya hụ na okwu dị iche iche bụ nke a ga na-eso site na iwu ma kwuo na ndị a na-enyo enyo bụ ndị agaghị anọ na aka ndị polisi karịa oge 24. O kwukwara na ya bụ iwu na-achị ha bụ nkwa Gọvanọ Chukwuma Soludo kwere ndị Anambra mgbe ọ na-azọ ọchịchị ma kọwaa na ya bụ iwu nke a bụ nke ga-enye aka hụ na ezigbo mpụtara dị ma bụrụkwa ihe ha ga-hụ na ewetụtara ndị nọ na Correctional Service Center ndị na Anambra steeti. Ọkammụta Ifemeje bụ onye kenere ndị Rule of Law and Anti-Corruption ROLAC maka ihe ha na-eme na iji kwado amụma eziokwu nke steeti a ma kwuo na ọ karịchasịkwa ịgbata ọsọ enyemaka na Anambra steeti ma kwuo na steeti a bụ ndị nke bụ ọkacha n'ihe gbasara ya bụ amụma. Na ntụnye nke ya ka onye Anambra State Coordinator Rule of Law and Anti-Corruption ROLAC Program bụ Odoziakụ Josephine Ona kọwara na usoro ọgbakọ ahụ bụ nke ha ga-abagide n'ịhụ na Justice Delivery System nke Anambra State bụ ọkacha